dibia gbali dafa meta go wato kara ko ba ko ese ya nke kwa ka osna dibia gbali dafa puta ro kara ko fo wa ko abata maka na ga ebuliti igbe afu iti tekulite na maro isna ebuliti igbe ebu ntere iti igbe afu iti tekulite onya ma aha ibulu gwa mu iti igbe afu iti tekulite maka na obro ku nwo goli saka mma na nke is bagota ana otari yo mi ala otari yo lo cha ya achi bochi n'ebe aṅụrụma nọ gotago ewere iko nkwụ ya fụ dụredi aha ya a na-ekwu na mpịa na ọbụ nkwụ ka ya nkwụ iru otem ya dakwere ọrụ ya elu mba na iko ife ofeke ji aṅụ nkwụ mpịa atụ ife chi echi maka nna agbago ọta nwe egbe n'ume bụ onye nwe onye ana m na-akọtụ na-aga chọọ dị nwaanyị n'ụlọ dịka ekpuru ụbọchị ogologo ndị ọzọ ka ọ tụrụ na piato ogene ibe ji echi ka ọ iko ka ofeke ji aṅụ nkwụ piato ibe ji echi nwata maka ife karịa iko akụ ego were nke ibe mewa ọ ka bụcha n'ofe ife ahụ ofe ife ka sị na nwata na-egela afa dị nta nke ọta egbugide akwụ na-agagbute oke agba ndị ogbugbe ọchara ọcha ịdị ọta egbugide akwụ ogotu na nchimụta inu kwugoro ihe ekwu ọta egbugide akwụ gbute oke agba ndị ogbugbe ọchara acha otu oke agba ndị eji na asị na ajọ oke bata n'ọbọ ndị nta egbu ọchara acha o nwere ndị na-atụ otu ahụ nwere ndị na-atụ otu ntị gwa gị okwumodi ọzọ ọta teride akwụ ọta egbugide akwụ gbute oke agba ndị ogbugbe ọchara acha ego oke agba ndị o nwere oke agba ndị o nwere oke na-anọ n'elu akwụ na-ata ma ọchara na-ata ife niile dị ebe ahụ ọta egbutere fụta anya ọ na-achụ ọta ọkwa na a na-aga onye na-achọ ọgwọ ka agwọ na-achụ maka dinta niile anụ niile nwere dinta ọkwa gị nọ na-aga nkịta chụwa nwudele omekari eziokwu na okwu dị mkpa maka na dị mkpa ara aga tukwuru ala n'ụba nsị okere ala nwa mere maka na asị na okwu ike karịa na-azụ ike ọ sị na na-aga n'ogori gbakọta egwu gbọba ngada n'ọhịa ọ sị ka onye nke oyi emiririgbogbo ọ bara agara ka katụgharị m ụlọ ume ọ sị maka na isi nwa m ebuka aghara ka ite ụkwa niile ọ sị na o nwere nke ekwu maka ede iti ede ebuka aghara ka isi nna ya na efa na abọ dịla etikwa maka onye agụrụ imeju a sị na nwa dibịa agụrụ imeju ya na-ele nri ọnwụ na ọta n'ugoro jụọ na agụrụ ya mkpume maka na asịrị na-aga ọnwa iwewe ọnwa ewetagbo ya ka na-ehiche mba mmadụ ana onye ala were ahụ na-ana aka ọ pụwa n'ahịa ya na-etuo mmanụ mmadụ ọfa na-abụ iwere ofu ife efugbu ya iwewe ọnwa o nwere ike na mmadụ na-ekwu okwu isi ya mere nne iwewe ọnwa ya tee na-efe ka mkwụ na nwa dibịa ji nzu ahalụ mkpa mana ọ bịa ka ya bịa echi nwa dibịa ji nzu ahalụ mkpa mana ọ bịa ka ya bịa echi nwa dibịa ji nzu ahalụ mkpa mana ọ bịa ka ya bịa echi mana ọ bịa ka ya bịa echi ọ nke ọ ya bịa ọzọ ọ ya bịa echi pịọ iwu alụtụ na-enwere ọjị ayọtago agwụ ekwuchechi ọnụ alụtụ na-enwere ọjị alụtụ ọbụla nara enwe ọjị agwụ na-ekwuchi ọnụ na-ekpewu alụtụ ụlọ ọka ihe nụ ofeke dibịa na-agụ agụ obulu iri anụ n'obi mana ọ baa n'iko a
ya na ọsọ eme ofeke dibịa na-agụ agụụ obuli iri anụ n'obi mana ọ baa n'iku ana ya na ọsọ eme ofeke dibịa na-agụ agụụ obuli iri anụ n'obi mana ọ baa n'iku ana ya na ọsọ eme ọwalọ ọsọ iku ana wee ma alụsị Oriagụ na-ekwe mmụọ nkwa ndụ ya. Oriagụ na-ekwe mmụọ nkwa ndụ ya. Oriagụ na-ekwe ndị mmụọ nkwa na ndụ ya. Oriagụ na-ekwe ndị mmụọ nkwa na ndụ ya. Oriagụ na-ekwe ndị mmụọ nkwa ndụ ya. Nkwa ndụ ya. Ọ dịbịa bụ ilu ojinala.